nwa ka ọ pụtazi si m na ọchọ ọzi ike awụgie nwesị mana ọ ga-eche ka m mụsịa nwa ọsị no problem ọ ga-atụpụdịrị m ọnụ nwere ihe anya ka njisi ka kpesala gị ka etinye ọnụ ka ndị mmadụ gwa m ihe m ga-eme maka nwa amụbeghị m nwa aka ndị ime adị and ya marriage omebe 1 year agbamnkwụ na 2024 this is olube 8 months of marriage now olube 1 year ka mmalụ mụsịa nwa ka m kwuru nwa m naba ka mmalụ ihe ndị mmadụ ga-ekwu anya ka njisi ka ndị ka m gwa gị semia bụ mpụba ọ na-anọ ịsa na-ebi ụzọ apụ ma nọdụ morning meeting bụ mpụba nsị anya bịa mechizie maka na ọ na-eme ka ibi na 1 ya bịa mechizie ya bịa bụ otu ụzọ but because of iwe na-enwe m that day ọ nọ inside ya nyeweze dị ụzọ ahụ onye na 15 onye nwaanyị dị ime ka o wee dị n'otu na nne wee chere wee bata ana o nwere ihe dị n'ime ụlọ so out of annoyance ka m ji wee bezi dị ụzọ ya oya wee pụbazie so o mere 5 minutes mpụba kpọwakwa m sị m and ebe ibi ugwu dị ri nne ọ na-eche mbọsị nka mụ gị nwa dịtị m ewugo ịmụ nwa ọ na-enyekwa m nne mana anya dị enye ọnụ anyị na-elive like a stranger mbute enyi ọsị m bụ ụzọ ligodo nne m bụ ụzọ lie mere ọbụna nwike ọbụna nwunye ọchị na nhachara ya na nne so my mom ha ekwughị maka akpụghị ya ọ kwere abịa so my mom sị ihe mere bụ ka agba nkịtị ka na-enye ya na ebe esi wee mechi ya bụ na ọ ga-abịakwa ọmụgwọ ọ ga-abịa ọmụgwọ ana ọmụsị na m ga-ekwu nwa wee nata and ọ ga-take the responsibility of that baby and for ọnụ ma na m ga-ebidokwa mụwakwu ya that is ihe my parents nwere sị mụ mee ka na m amasịrị ihe mụ gbe nkịtị ka onye ezuzu ya le otu a ka anyị si wee kwudebi bụ my mom ha aka m dị interested n'ọrụ ọ bụzie na maka ihe afọ m ihe jikọ mụnya na-abụ nwa anyị ụfụ ndị imebi ihe jikọ mụnya na-abụ so ọ bụ na ọkpọrọ na ọ ga-eweta ihe dị n'isi nwa nso uwe to court at least ọ na-eweta n'ego ebe ọ bụ ka nwere ihe na-alụ si na nwa ihe na-alụ otu a ya bịa welukwu ego o mekwu na ya chọọzi nọ idile enwere ka m esi nọgide na ada marriage at si nwa m eto mba nke a bụ eto ụmụ akwụkwọ ka bụrụ n'oge na manụ jugo na-aga ma mbi nzi tinye ya na rekọdụ na ị na-eti ama m n'itinye na rekọdụ ga ka mmụọ na tinye ya na rekọdụ gee ntị gwada adịghị gị na ihe niile o kwụsị nyaa ị na nnekwu gwada adịghị na ihe niile o kwụsị nyaa na nnọkwara ya kama na mechi ekisigo onwe m fụ na mina ga ama mbinwu mina ga ama nnuzi onye di na nwunye si anụ mma nnuzi gị kwe na ndị na-ekwu maka atara mkpọrọ mbịa ya si dị ọkụ netụrụ ojero eje na mina gị na mụ na manụ jugo na mina gị ama mbinwu otu ụdị ajọ obi inwe mina ga ama mbinwu uti adajọ obi inwe with disrespect gị mina ga ama mbinwu na ndị na-ekwu ihe ọma m ga-emerụ gị bụ na ọnwa ihe gị dị na be m ihe piki dị gị mkpa piki ya ị na-abụ unu ifo mbata ihe amụ nwa n'udo ihe gbasara be afọ nwa ihe niile nwa ego ihe ebu ya na ịmụ nwa n'ụlọ ọgwụ m ga-abịa fụ maka dibie kama bụrụ n'obi na manụ jugo ihe m kwuru bụrụ n'obi na manụ jugo mena ga ama mbi nzi na kwụsịghị nsị ka m gwa ya abarụ gbada dị ike kọma m batakwu mbịa fụnye nwa gwakwu onye nwa akwụna anụgo akwụdu ji ntị unu wee nụrụ ịma o nwere ife na-ewute m o nwere ife na-ewute m alele nya bikos na ịbụ nwoke nọọ gị ka ọ dụọlụ ịchọta nwaanyị ị ga-anụ ịfụ nnọọ nwa mmadụ chazụlụ achazụ isi na ị chọrọ ịnụ ya i wee gawa ịkpọpụta ya be nne ya sị na ị ga-anụ ya ụmụ nwoke niile dị interested ọ hapụsị afa pikie gị iduru ya na marriage elube 1 year ife onye afọ ime ite ọnọsi na ịma nnụzi na ị chọrọzi maka omume
omume ya afọ ịfụkwala ya bifo ịnụbịa ọ bụrụ na marriage elugo na 10 years nsi mebi na ọ gbanwere na be gị ọ na gị nwa gbanwere na bie ịghọta nọ na marriage elube 1 year ijosu na kwachasịa aka tichaa aka n'ike jee ebe mmadụ kpọrọ nwa mmadụ mebie maka na mmebi ka ọ bụ maka na ịma na nwaanyị mụrụ nwa aghọ na single mother ọ bụrụzi nwoke niile ga-etinye akwụkwọ n'isi ya ọ bụrụzi nwoke niile ga-etinye akwụkwọ n'isi ya in fact success ya dozi limited sometime ịghọta ọ bụrụzi unlimited because na nwa afọ ga-anọ na ndụ ya she will take care of this child ọ bụgodu na success ya ka do unlimited like ịmalụ na nke parents ya dozi because someone will cater for this very child and she has been numbered like her number gị na one of the single mothers enwe ịma na-asị single mother unu afụ gị gwa m ife this girl may na-anwụ do enough iji wee sị na ede anụzi to the point na isi a mee rekọdụ ka ọ gwa ndị befa na ede anụzi n'ọnya jee mụọ nwa mụsịa nwa ka ị bịa kpọrọ nwa gị maybe ịbịa ụlọọgwụ ịkwụ ọgwụ ụlọọgwụ ịmarọ na imebigodo aga ịmarọ na ya imegie 30 nneche ka m gwa gị akwa ife ihe a isi na ị ga-esi unye na court ilu na court unu na-eme mistake because na fa agbagolu na unu amarọ o nwere ife a na-akpọ compensation ịghọta o nwere ife a na-akpọ compensation ọ ga-akwụ gị compensation because na ọ bịa be nna gị kpọpụta gị deny ya gị opportunities deny ya gị other men deny ya gị so many things ihe a na-agwa gị bụ adị m very sure adị m agwa gị na ọ na-eme sọsọ n'obodo oyibo kama na ife na-eme unu bụ na unu luo you will not say it and ọ bụrụ na ị kwurie George ama nji aka agwa gị ife ị chọrọ no ọ bụ na nwoke promise gị na ọ ga-anụ gị wee tụba gị ime wee mụọ nwa ọ nụrọzi gị o kwesịrị ịkwụ gị damages kwụọ gị child support ịghọta ife mmiri so ilu osu unye for damages and the child support esu unye sọsọ for child support no unu na-eme mistake remember these damages ọ dị very important ka onye ga-ezigbote ọkpụrụkpụ ego ị ga-eji wee bido something ọ ga-enyelili gị ọkpụrụkpụ ego and ị na-eclaim damages iwenye gị ewenye ka e wee jizielu nwayọ gbalataba until nwa afọ eluo 18 years and ọ bụrụ na ilu ekwetekwere ka ọ na-enye gị ego n'aka mba ya na-eweta ya na court nwaanyị amụrụ amụ o change arụ change everything about her change unu atag anya single mother ife anụ ọfịa kịta ebe ọ na-aga tọsọ na about single mother ị na-asị o nwere ife ndị single mother mere ịma mma na o create go 1 or 2 dobe ha somewhere akwa ifugo kedu ka ị ga-esi nọlụ n'ụlọ si nwunye gị jebela ọlụ onye chigheta azụ ka ọ bịa kpọchie ọnụ ụzọ unu a na-egekwe ntị ụfọdụ onwekwele uche ụfọdụ ọmakwa ife I don't understand ụmụnne m ka ị ga-esi nọlụ n'ụlọ si nwunye gị jebela ọlụ come back and lock the door ụmụ nwaanyị unu ede ekwezi give up n'ọlụ unu na-alụ easily because of di unu don't give up easily isi ya na ọ bụrụ na ịkwụsị ọlụ ka udochie ka ị kwụsịrị ọlụ udochigon because they don't want you to amount to anything ka ị wee bụrụ nye ha ịnọrọ under them still ị ga-give everything still ka ị nọkwa under them nsogbu asịrọkwa m na ịdụ perfect asịrọ m na ịdụ perfect but whatever it is olube na nke na ide anụzi ịkpọpụta nwa mmadụ ife onye afọ ime gbarapịa ada eme ya eme ndị a na-emeli bụ ndị amụrọ what to do and ọkwa ị na-akwụ m child support anyị eke custody yes m ga na-akpọtalụ gị na nwa afọ a na-anọ I will never let you go ị ga-eso m zụkpọ nwa afọ yes anyị ka enye 2 weeks ana m ege ntị ka o nwee ife di ya ga-ekwu ọ ga-asị na ọnya bụ ife ọ na-eme ọ sị nọ maka behavior ọnya attitude ya na ọnya ka ya jerezi chọ na ya chọzi nọ kedu nwaanyị enwere attitude kedu nwaanyị enwere behavior gị nwa na-akọ ife anyị dị perfect a na-akọ ili ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ